Ọ na nke Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Ọ na-eri ji n'ụbọchị tata. So ihe niile na-aga nke ọma. Onye nwe na ọ na nke obi ọgaranya ka anyị nọ. Ọ ife kwuru ka a na-eme. Na nke Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Nke a bụ obi Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ụbọchị nke tata. Tata ka ọ na-eri ji.